olóyè wọn kò wá màmá ní múnú olóyè wọn kò wá màmá yìí ọkùnrin wa màmá fún náà ó bí àkúwà lòwe kú wa ó kárí bàbá o. olóyè wọn kò wá màmá yìí ní múnú yẹn. olóyè wọn kò wá màmá yìí ní mo sì múnú lé. olóyè wọn kò wá màmá yìí àkúwà màmá fún náà ó bí àkúwà lè kú wa ó kárí bàbá. fún náà ó bí àkúwà lè kú wa. fún náà ó bí àkúwà lòwe kú wa ó. ebu mmejì àkúwà ó wee wee wò n'anya. ebu mmejì àkúwà ebu nwanne na nwanne. ebu mmejì àkúwà agbọcha ekuru nwa. ọsọ na-agba na mbara onye ibi ya na-ahapụ ya. onye ibi seti iwe maka ọsọ ọsọ ibi ha ọwa. mana gebe ntị gaa nụ n'ihe m na-ekwu. amaala ebe ihe kiri yo. ọ na-ese ndị lara olu nwa mama mụọ. ihe kiri yo ihe iyo. gebe ntị gaa nụrụ nwanne m nakwa na-ekwu. o nwere otu nwoke a na-akpọ onye mmechi. onye mmechi nọ na nwa na nne ya wee nwụọ. alekuzi nne ya nwụrụ nne ya wee nwụkwa. onye mmechi agbawa mbọ bọwashi ike. ịmaza ọ gbawara mbọ ọ rụgara ụlọ ọma. gbawa mbọ dede oloda nwaanyị ọma. elewu ukwu egwu ego mara obi iji ya ọzọ ngadi ezoro ugo nwaanyị ọma m. onye mmechila nwaanyị ya. onye mmechila nwaanyị ya ihe biri iwu ọnwa abụọ. Gọọmenti onye mmechi jigwere na n'ọrịa. nwa nwaanyị egwu dị ụlọ ọgwụ dọkịta nyere ya bedi. dọkịta enye bedi bido gwọwa ya ọrịa ya. agwọdala onye mmechi agwọrọ ya ọnwa mbụ. kpọna onye mmechi gwọọ ya ọnwa abụọ. o ruola aka na onye mmechi ahụ onye nwụrụ anwụ. iwuzie ka nwaanyị si ebedi ya akwa arịrị. iwuzie ka nwaanyị si edini mgbe arịrị. dimle ọkpụghara m wee lawa. dọta jụọ onye na-eme gị noise. dọta jụwara sị onye na-eme mkpọtụ a. nwaanyị biri n'afọ medukwara na dọkịta. dọkịta gwara nwaanyị o ji abụ ụmụnna ka ọ bịa. yakwa ji abụ ụmụnna ị bịa kwụ n'ozu lawa. nwaanyị gara na aja ndị kwere na-ekwewe bịa. gere ntị ụmụnna dị kwere na-ebịa. ụmụnna dị bịa sị ga-abụ n'ozu ala. dọkịta sị ga-akwụ ya 20,000 naira. 20,000 naira before buru ozu. Anya bụrụ ofu onye ji ime ihe aka na akpa mee. were 5,000 naira were nye enyewe dọkịta. gbawa dọkịta buko na-awa n'anya ego. ọkwa ịmasado onye nnechi ya na onye mmechi. dọkịta bụ ndị isi na ụmụnne mpecha ebe. ụmụnna mpechara ebe dọkịta jụrụ ajụ. ewere iwe jụrụ dọkịta ozuru ala. ozu anọ na n'ụwa mbụ n'ụlọ ọgwụ. ozu anọ na n'ụwa abụọ n'ụlọ ọgwụ. ozu agawala n'ụwa atọ n'ụlọ ọgwụ. ndị niile nọ n'ụlọ ọgwụ etiwe sọmpu. dọkịta kpafuru n'anya ozu a. dọkịta onye eshigbu n'anya ebe a. ọkwa ịma ya mere dọkịta jidere gawa. ya kpozi n'ụmụnna ịbịa bịa bụ n'ozu lawa. gewe ntị ụmụnna jidere na-ebịa. ụmụnna jiri bịa sị ga abụ n'ozu ala. dọkịta si weta 5,000 naira were na mbụ. ndị osisi nke a bụ n'ozu afụ ọhịa. o chekwara n'isi ọnwa ụtọ na-esikwa dị. ụmụnne were mma gbawara ndị dọkịta. ụmụnna chekwa ekwere ekwusiwe ndị dọkịta. jụwa dọkịta iwekwe n'obi chọọchị ya. dọkịta ke isi nwekwara obi chọọchị ya. ekwe mgbe ozu dị mma anyị sị ka anyị kwuru ozu. ịsa kwuo gị 20,000 bifo kwuru ozu. ọ ga-abịarụ mgbe ozu jiri bịa mebie mebie o. ịsa wedezie 5,000 naira ga-akpara ozu. ịmakwa ebere anyị ga-ebere gị gị nwa dọkịta. dọkịta ọkwa isi gị na-agwọ ọrịa. ị ga-akwọ gị 50,000 ebufuru gị ozu. dọkịta kecha ebe. dọkịta kechara ebe ụmụnna jụrụ ajụ. ya kwuo 50,000 ebufuru n'ihe ozu. o jekweje ịnụ anyị n'ụwa jee zọrọ azọrọ. o jekweje ịnụ anyị lele. dọkịta ji ịnụ anyị n'ụwa. dọkịta ji ịnụ anyị kwuo. dọkịta ji ịnụ anyị lele. dọkịta ji ịnụ anyị taa. cheregbu. ma cheregbu mgbe eji eri ọ dị n'ụbọchị ọrụ. cheregbu mgbe eji achịrị ụwa ọ dị n'ụbọchị ọrụ. cheregbu mgbe eji asa ụwa ọ dị n'ụbọchị ọrụ. cheregbu mgbe eji ewere ọ dị n'ụbọchị ọrụ. cheregbu mgbe eji ezi ozu ọ dị n'ụbọchị ọrụ. chedum ọ dị n'ụbọchị ọrụ. chesi echegbu ihe na-arụ.
Oh, Mama said, Yama said, what you want in Bang is Yana, prayer. I didn't believe Yamana. The General will get with us speed for Yama. I don't pray with the Hibora. Oh, the one that's the one that drew Numa. When a man has already given money, it's on a poor man. Ora bigi mani di chelora po manu. Ima sakra no no bigi mani go ni ora. Bigi mani le ora, ima yo ko ora. 10 million, 20 million, 30 million, 40 million, 50 million, 60 million, 70 million, 80 million, 90 million, 100 million. Ya we bigi mani le di ko ora. But you poor man is a poor man. In my own, I live for oh, what a little people. Oh, what I am. I could be like you, shoot my Emmanuel Rwanda, one will be a get out of the doctor. I'm the mothers in the doctor. Doctor won't, the doctor you won't, Yadu won't, you alone. I won't say about doctor. I won't say about people, doctor.
dọta kara ọnwụ n'ogbo eru ala ọnwụ egbo eru ala dọta gbaba n'ime ụlọ were enyi ọnwụ ọnwụ erighị n'ibe afọ ya dọta gbaba n'ime ụlọ ewere mmanya ọnwụ ọnwa aṅụwa mmanya aṅụwa isi ọnwụ nọ mgbe o si azụga ike ọnwụ nọ mgbe o si azụga ike ya nọrọ nga ara ịmasị ma ọnwụ dịrị dọta adịghị aka n'ime agba ọnwụ ya nwụọ ọkụkọ edere ndị ọnwụ na-egbu egbu anwa dịtọ nọ n'isi mbụ dọta mmiri bik kagbuo anwa ya n'ehihie n'ikpeazụ ịmana ọnwụ ehichala ụra ma tegela ụra ya jụwa dọtọ isighị iwu onye mbịala ụlọ ya enye m iri isighị iwu onye mbịala ụlọ ya enye m mmanya enwebeghị onye mbịala ụlọ ya bụ ya enye m iri pụta abịara m n'aka enye nwa dọtọ ga-enye m mmanya nye m iri n'ihi nke ahụ edere m anwale na ndị isi mbụ na-ekpu igbu egbu maka na inyere m iri maka inyere m mmanya aga m agadaziri isi aga m agadaziri ọrụ ya dọkịta na-agwọ ọrịa awụ dọkịta na-agwọ ọrịa makwa dọkịta na-agwọ ọrịa nkwara dọkịta na-agwọ ọrịa nkwara dọkịta na-agwọ ọrịa nkwara dọkịta na-agwọ ọrịa ọnwụ bịara obodo ahịhịa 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 ọnwụ dọkịta na-agwọ ọrịa ọnwụ dọkịta na-agwọ ọrịa ọnwụ dọkịta na-agwọ ọrịa nkwara dọkịta na-agwọ ọrịa ọnwụ bịara obodo ahịhịa ọdọ tọrọ agwọ ọrịa ọnwa abịa ọgbọdọ ahịhịa